Ọsụkọsụ nwamkpi ya biko sugbo ya selense ọkwa mụ na go ọkwa onye ka onwenu gụrụ na ekwe. Ọ dị mma ịchọpụtara na ịbụ onye ọsụkọsụ nwamkpi na-asụ mgbe ọbụla. Onwe ihe ọbụla emere emeta gị, iwe na ọnụma na-ejupụta gị obi mgbe ọbụla, onweghị ihe ọbụla na-atọ gị ụtọ, inweghị ọṅụ obi ekele. There is nothing that erodes source of our joy, our sense of fulfillment, our peace, like ingratitude. Ingratitude tells you that everything is not well. Ingratitude tells you that another person is doing better than you are. Ingratitude tells you that you're not doing well. But when you develop a heart of gratitude, when you're grateful for the people around you, when you're grateful to God for the ones He has done, you find that it will make you to live happier and a lovely life. So today, choose gratitude. That one,